Otodini Jesu tata bụ ụka nke abụọ n'oge ncheta ahụhụ Kristi afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị niile nọ n'ebe a tata n'ilo, ndị anọ n'ebe ha nọ na anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, nwunye Okechukwu Emechete na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi Okechukwu Emechete ara ịbụọ o ji wee rapụ ụwa nke a. Ezinụlọ Ọkwọ na Chidebe na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe Nọnyelu. Ugoeze na Bumbum Anom na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ibe Anụ na Dike Chinyere. Priscilla Ezirim na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Blaze Chukwuma Ndukwe, Grace Amaechi na Ephraim Degen. Felix Nwosu na-ayọ maka mkpụrụ obi nwunye ya Teresa Nwosu ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị niile anụnwa anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bịanụ nụ niile ka anyị sekpụrụ Chineke onye kere anyị. Bịanụ nụ niile ka anyị sekpụrụ Chineke onye kere anyị. Chineke chikachi niile enyego anyị ndụ ka anyị fee ya. Bịanụ nụ niile ka anyị sekpụrụ Chineke onye kere anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Otuto dịrị Jesu Na ndụ ebebe. ụmụnne m na Kristi, anyị agbakọgo ọzọ n'ụbọchị ụka nke tata ife Chineke anyị ofufe. Anyị na-ekene Chineke onye ọ bụ site na ọgọ na afọ mma ya ka anyị ji enwe ike izukọ ọnụ ife ya ofufe. Agbapụtagolo anyị ndị na-ayọ ekpere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tinyezienụ mba anyị ndị ọzọ gaa na mba ndị ezinụlọ anyị gaa n'emume Yukarịstịa nke tata. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa
site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị mee njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, inyere anyị iwu ka anyị na-ege ntị n'olu nke nwa gị hụrụ n'anya. Were okwu gị meghee obi anyị ka anyị chọta ụzọ nke otito gị site na dịnwana anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Chineke nwara Abraham ọnwụnwa. Ọ kpọrọ ya sị, Abraham, Abraham. Ọ zaa ya sị, anọ m n'ebe a. Chineke asị ya, kpọrọ nwa gị nwoke so otu nwa gị Isaac, onye dị gị n'obi, kpọrọ ya gaa n'ala Moria. Ebe ahụ ka ị ga-eji echụnyere m àjà nsure ọkụ n'elu ugwu m ga-egosi gị. Mgbe ha bịarutere n'ebe ahụ, Chineke gwara ya, Abraham wuru ebe nchụàjà, bịakwa dozie nkụ n'elu ya. Ọ bịakwa setịa aka ya, dara mma ọ ga-eji gbuo nwa ya. Ma mmụọ ozi nke Onyenwe anyị si n'eluigwe kpọọ ya oku sị, Abraham, Abraham. Ọ zakwa ya sị, anọ m n'ebe a. Mmụọ ozi wee sị ya, ebitụkwana nwata ahụ aka, emerụkwala ya arụ, n'ihi na amatala m na ugbu a ị na-atụrụ Chineke egwu. Ị jụghị inye m nwa gị so otu nwa gị. Mgbe Abraham lelitere anya elu, ọ hụrụ otu ebulu nke eriri ọhịa jidere na mpi. Abraham were ebulu ahụ chụọ àjà nsure ọkụ kama iji nwa ya. Mmụọ ozi nke Onyenwe anyị esi n'eluigwe kpọọ Abraham nke ugboro abụọ sị, ọ bụ Onyenwe anyị na-ekwu ihe a. Eji m onwe m ṅụọ iyi n'ebe ọ bụ na ị mere ihe a, n'ihi na ị jụghị inye m nwa gị nwoke so otu nwa gị. Aga m ehukwasa gị ngọzi. Aga m eme ka ụmụ ụmụ gị dị agụta agụta dịka kpakpando dị n'igwe na aja dị n'agịga mmiri. Ụmụ ụmụ gị ga-enweta ọnụ ụzọ ámá ndị iro ha, iji kwụ gị ụgwọ maka isi irubelu m. Mba niile dị n'ụwa ga-esi n'ụmụ ụmụ gị agọzi onwe ha. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, aga m na-aga n'ihu nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Aga m na-aga n'ihu nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Aga m na-aga n'ihu nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ, n'ala ndị dị ndụ. Aga m na-aga n'ihu nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ,
ekwubere m sie ike ọbụladị mgbe m kwuru sị ahụsiele m anya ọnwụ nke ndị kwudosiri ike dị oke ọnụ n'ihu nke Onyenwe anyị. Azịza aga m na-aga n'iru nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ, n'ala ndị dị ndụ. Onyenwe anyị, nwa odibo gị ka m bụ, abụ m nwa odibo gị, ịtọhapụla m n'agbụ, ana m ehunye aja ekele, aga m akpọku aha Onyenwe anyị. Azịza aga m na-aga n'iru nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ, n'ala ndị dị ndụ. Aga m emeju nkwa m kwere Onyenwe anyị n'ihu ndị nke ya niile. Aga m emeju ya n'ụlọ nsọ nke Onyenwe anyị n'etiti gị bụ Jerusalem. Azịza aga m na-aga n'iru nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ, n'ala ndị dị ndụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ọ bụrụ na Chineke dịnyere anyị, onye ga-emegide anyị? Onye ahụ na-azọdoghị nwa ya kama o were ya nye n'ihi anyị niile, ọ bụ na ọ gaghị eji amara nyekwuo anyị ihe niile mgbe o nyesịrị anyị nwa ya? Onye ga-ebo ndị Chineke họpụtara ebubo? Ọ bụ Chineke onye na-ahụ ha na ndị ezi omume. Onye pụrụ ịma ha ikpe? Ọ bụ Kraịst Jesu? Mba, ọ bụghị naanị na ọ nwụrụ maka n'ihi anyị, kama o si n'ọnwụ bilie bịa nọrọ n'aka nri Chineke na-arịọrọ anyị arịrịọ. Okwu nke osebụla ụwa. Otito na-ebube dịrị gị, dị nwere m Jesu Kristi. Otito na-ebube dịrị gị, dịrị gị ebighị ebi. Oge Jizọs mere baptizim, otu ọnụ si n'elu dasị, onye bụ ọbara m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Otito na-ebube dịrị gị, dị nwere m Jesu Kristi. Otito na-ebube dịrị gị, dịrị gị ebighị ebi. Onyenwe anyị nọnye n'ụlọ, nọnyekwara gị. ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Maki dere. Otito dịrị gị dị nwere anyị. Jesu kpọrọ Pita na James na John duru ha ligoro otu ukwu dị elu. Ha wee nọdụ iche naanị ha. Jesu wee nyoghaa onwe ya n'ihu ha. Uwe ya nupụkwara ọcha karịa ihe ọcha ọbụla nke anya hụrụla. E wee mee ka ụmụazụ ya atọ ahụ hụ Elaịja na Mozis
ebe ha na Jesu na-akparịta ụka. Pita wee sị Jesu, onye nkụzi, ọ dị mma ka anyị nọrọ ebe a, ka anyị wuo ụlọ mgbuke 3, otu dịrị gị, otu adịrị Moses, nke ọzọ adịkwala Elaịja. Ihe Pita ji kwuo nke a bụ na ọ mazighị ihe ọ ga-ekwu, n'ihi na oke egwu ji ya na ndị ụmụazụ abụọ ndị ọzọ. Igwe ojii wee bịa, olu wee sikwa n'igwe ojii ahụ daa, na-akọwara ụmụazụ ya sị, onye a bụ nwa m hụrụ n'anya, nụrụ ụnụ okwu ya. N'otu oge ahụ, ụmụazụ Jesu atọ ahụ wee lee anya gburugburu, ha ahụghịkwa onye ọbụla ọzọ ma ọ bụghị naanị Jesu. Mgbe ha si n'ugwu na-arịdata, Jesu wee dọsie ụmụazụ ya aka na ntị ike sị ka ha ghara ịkọrọ onye ọbụla ihe ha hụrụ ruo mgbe nwa nke mmadụ bilitechara n'ọnwụ. Ha wee zobe okwu ndị a n'obi n'ime onwe ha, na-ajụrịtakwa ibe ha na-asị, ihe bụ isi na ndị nwụrụ anwụ wee bilie. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Okwukwe bụ mmeri, okwukwe bụ mmeri, okwukwe kumu Chineke ji emeri ọnwụnwa. Okwukwe bụ mmeri, okwukwe kumu Chineke ji emeri ọnwụnwa. Amen. Ihe ọgụgụ nke agụrụ anyị tata na-agwa anyị maka etu nna anyị n'okwukwe bụ Abraham si wee gamiga wee nwee ike melie nwane nke Chineke nwanele ya. Ana m eche na ihe ọgụ nke ụbọchị a na-agba anyị maka nwane testing, nwane na-abịa na ndụ n'ime ụwa. Ahụ na anyị na-anya n'ihe ọgụ nke oziọma, anyị bido n'oziọma nke Mark, akọrọ anyị maka transfiguration, nnwogha maọbụ mgbanwe nke Jesu gbanwere n'elu ugwu n'iru ndị ụmụazụ ya atọ. Agwakwara anyị na Elaịja na Moses nọkwa n'ebe ahụ, ha na Jesu wee na-akparịta ụka. Anyị ma na Elaịja nọchitere anya ndị amụma agba ochie, Moses nọchite anya iwu. Moses natara iwu n'aka nke Chineke, the law and the prophets. Oziọma nke Matthew chapter 5 verse 17 gwara anyị na Jesu bụ onye mejupụtara nkụzi niile nke ndị amụma, mejupụtakwazi iwu niile. Jesus is the fulfillment of the laws and the teachings of the prophets.
Matthew 5:17. Ewee gwa anyị na ya nwa bụ transfiguration, mgbanwe ahụ na Jesu na Moses na Elijah na-agbalịta nkata. Anyị makwara na mgbanwe nwa bịara nso n'oge Jesu ga-ata afụfụ. Ndị ọkachammụta n'ihe gbasara akwụkwọ nsọ wee na-asị na ya nwa bụ mgbanwe ga-abụkwa maka iji mee ka obi sie ụmụazụ ya ike mgbe ha ga-ebido nnwane nke ga-eso Jesu taa afụ, ka fa ghara inwe nkoropụ obi mgbe Jesu ga-ebido ịta afụ, ya ka obi sie ha ike, maka na mgbe Jesu ga-ebido ịta afụ na a ga-anwa n'okwukwe ha. Mana mgbe ha fugoro otito nke Jesu na ọ ga-enyere ha aka ikwudosi ike na ya nwa bụ oge mmega n'oge afụfụ na ọnwụ na mbitere ọnwụ nke dị na Jesu Kristi, ka a na-ekwu ya nwane. Ka anyị gazie n'ihe ọgụ nke mbụ ebe a kọrọ anyị akụkọ etu Chineke si wee nwane Abraham. Kedu nwane enyere Abraham? Asị ya ka o were ofu nwa ya were chụọrọ Chineke aja. Were ofu nwa gị wee chụọrọ Chineke aja. Ihe adịkwa egwu. Abraham na nwa ya bụ Isaac wee kulie wee gawa na ya nwa bụ elu ugwu ebe a ga-achụ aja. Ha ji mma Isaac wee bụrụ ukwu nkụ n'isi, ka anyị si ekwu ya, bụrụ nkụ n'isi, wee na-eje. Mana ka ekwere ha ga-eji wee chụọ aja. Nna m Abraham, lekwe mma ka anyị ji, lekwe nkụ ka anyị ji, olee nwa atụrụ anyị ga-eji chụọrọ Chukwu aja. Nna m Abraham, lekwe mma ka anyị ji, lekwe nkụ ka anyị ji, olee nwa atụrụ anyị ga-eji chụọrọ Chukwu aja. Ndị utu nye m ọnụ unu nọ ya ọfụma nnọọ. So Isaac wee jụọ nna ya n'ogwe ka ihe a dị, na-ekwe mma ka eji, na-ekwe nkụ ka eji eje, kedụzi ya ga-eji wee chụọ aja? Na Abraham wee sị ya God will provide, na Chineke ga-eweta ihe a ga-eji chụọ aja. Okwu unu Abraham kwuru wee bụrụkwa nnukwu nkọwapụta nke okwukwe, maka n'ime ndụ anyị na-ebi dịka ndị kwere ekwe, dịka ndị ụka, dịka ndị otu Kristi, anyị na-enwe olileanya oge niile na Chineke ga-aza ekpere anyị, na Chineke ga-eweta ihe a ga-eji chụọ nwa aja, weta ihe oriri, weta ahụike, weta ngọzi dị iche iche. Ya bụ okwukwe anyị na ekpere anyị oge ncha na Chineke ga-eweta. Ivi n'ụwa anyị gakwuo, n'ụwa ga-aga, na Chineke ga-ewetakwu ndụ ebighị ebi. Ịnarị na okwukwe anyị ji ekwesị asịgodo na emebili ụlọ nke nwere n'ụwa, enwere m ebe obibi ka ya mma, na Chineke ga-eweta. O wee bụ nnukwu okwu nke okwukwe na Chineke ga-ewetara anyị ya n'ụwa, gọzie anyị na echekwaba anyị. Ya ma ekpere anyị ma okwukwe anyị. Abraham sị nwa ya Chineke ga-eweta, and the God indeed provided. Chineke wetalụ.
a gwara anyị na ya bụ nwa atụrụ a ga-eji chụọ aja na Chineke wetara ya wee chụọrọ Chineke aja. Nwane nke ahụ Abraham ụmụnne na Kristi, na ndụ n'ụwa anyị na-enweta nwane dị iche iche, ọnwa dị iche iche, nwane dị iche iche nke ezinụlọ, nke di na nwunye, nke oge ole ụmụnne anyị nọ n'ụlọ, nwane dị iche iche. Okwu Chineke n'ụbọchị atọ na-asị anyị ka anyị legidekwa Abraham anya were fụ otu o si wee tọọrọ anyị ezi ụkpụrụ nke okwukwe na ntụkwasị obi n'ebe Chineke nọ. Ọ kwụrụ ka Pọl sị na-agụ anyị n'ihe ọgụ nke abụọ agụrụ anyị tata si n'akwụkwọ ozi degara ndị Rom. Pọl sị na-asị anyị, if God is with us, who can be against us? Na Chineke nọnyere anyị, na ọ bụrụ na Chineke nọnyere anyị, kedu onye ga-emegide anyị? Ya bụ ka anyị were nụ ụdị okwukwe dị etu n'ụwa wee na-aga njem anyị n'elu ụwa, ka anyị na-ayọzi nụ ngọzi nke Chineke na nchekwaba ya n'isi anyị nche oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe, ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ ragoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esepụrụ na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịa ọzọ. Amen. Chineke ga-ewetara anyị ngọzi dị iche iche n'ebe anyị na-alụ ọrụ, n'isi ezinụlọ anyị, na n'ihe ọma niile nke anyị na-eme. Ngwa ka anyị kwasazie Chineke mba anyị gaa. Maka ndị otu Kristi niile, ka anyị na-ege ntị n'oku Kristi na-akpọ anyị, ka agụụ ime uche Chineke na-agụ anyị oge niile, ka anyị na-enweta afọ ojuju n'ige ntị n'okwu nke Chineke. Anyị arịọ gị, dị nwere anyị, ndị nwere anyị n'ụlọ anyị, maka ndị nọ n'ọchịchị, ka ha na-akwalite ọdịmma nke ndị ọha mmadụ, onye ọbụla ikpere chi nke bụ ọchịchọ obi ya, na nke ndị otu Kristi niile. Anyị arịọ gị, dị nwere anyị, ndị nwere anyị n'ụlọ anyị, maka ndị nne na ndị nna, ka ndị nne na ndị nna niile ụmụ ha nwụrụ n'ihe ike na ọdachi dị iche iche nweta nkasi obi n'aka Chineke. Anyị arịọ gị, dị nwere anyị, ndị nwere anyị n'ụlọ anyị, maka ịgbasa ozi ọma, maka ndị na-anụbeghị ozi ọma nke Chineke, na ndị a na-emegbu maka okwukwe ha, ka ha nweta amara na udo nke Chineke. Anyị arịọ gị, dị nwere anyị, ndị nwere anyị n'ụlọ anyị, maka ndị otu nzukọ anyị gbakọrọ n'ebe a tata, ka anyị na-anabata ndị ọbịa nọ n'etiti anyị
dịka ezi ndị otu Kristi. Anyị ayọ gị dị nwe anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụbọchị taata, ya na ndị nwụrụ n'ihe mberede dị iche iche, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ka Chineke nye ha ezumike ebebe makasie ndị ọnwụ ha metụtara n'obi. Anyị ayọ gị dị nwe anyị ebele ime obi ka anyị tezie mba anyị ndị ọzọ ga chetakwazie ndị ezinụlọ anyị nọ n'ihe nsogbu na ọya dị iche iche, na ndị parish anyị ndị arụ na-esiri ike. Chetakwazie anyị niile kpere onwe anyị ekpere, ndị gbakọrọ ebe a taata na ndị n'ebe dị iche iche wee na-anụ olu anyị, maka ngọzi nke Chineke, nchekwaba ya n'isi anyị niile. Chineke jike niile dị ebebe, biko mere anyị ebere, gọzie anyị, na-echekwaba anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Onyinye Chineke. Jesu agbọgidere n'obe, ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka onye nwanyị nwụrụ ọnwụ n'obe, ma o nweghị ihe o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka o mere? Apịara ya ụtarị n'elu obe, ọ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị? Gịnị ka o mere? Agbụrụ ya asọ gbaa ya ube, o nweghị ihe o mere ụwa. O mere ụwa gịnị? Gịnị ka o mere ụwa? Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ nwụrụ n'elu obe, ọnwụ ya wetara anyị olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya wetara anyị olileanya. Ọnwụ nwụrụ n'elu obe, ọ bụ ya mere nwere onwe m. Ọnwụ nwụrụ n'elu obe, ọ bụ ya wetara anyị olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọ bụ ya wetara anyị olileanya. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka anyị nwere onwe anyị. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka anyị nwere onwe anyị. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Jesu nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka anyị nwere onwe anyị. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ọnwụ Kalvarị ka anyị nwere onwe. Onye na-eme mma nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka anyị nwere onwe anyị. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma. Ọ nwụrụ ọnwụ Kalvarị ka anyị nwere onwe anyị. Biko nara, nna nara, biko nara onyinye anyị. Biko nara ya, gọzie ya dịka Jebel. Achịcha na mmanya bụ aja nke anyị, Kristi na-achụ maka anyị. Biko nara ya, gọzie ya dịka Jebel.
yaba na ụmụnna m ka ji anyị na-achụburu ga-amasị Chukwu na jike niile ịnara anụ. onye nwe anyị nara aja nke a n'aka anyị maka otuto na ebube afa gị maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị biko mee ka aja nke a wụchapụ anyị njọ anyị, ka anyị bụ ndị kwere na gị were arụ na mkpụrụ obi edoro nsọ mee emume nke ọnwụ na mbite ọnwụ nke nwa gị onye na-adị ndụ na-achị ebe. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. welite n'obi elu. anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye ya ekele oge niile na ebe niile na-adị nsọ. Chineke jike niile onye ụwa tụọ ụwa sị na Kristi dị nwere anyị, n'ihi na ọ bụ gị nwatụrụ ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị: nsọ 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 osebolo ụwa Chineke ka igwe ndị agha nsọ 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 ebube gị jupụtara n'eluigwe n'ala nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu. Hosanna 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 n'elu kasị elu. Nsọ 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 ọ dị ngọzi bụ onye bịara nsọ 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 n'aha onye nwe anyị onye nwe anyị nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu. Hosanna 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 n'elu kasị elu. Nsọ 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 nsọ. Nna anyị nsọ ezie sọ gị na-eri edo m nsọ, anyị na-ayọ ka ide onye ndị a nsọ sị n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu eduhie n'ọnwụ ka o jiri aka ya wee n'alụ weela achịcha nye gị ekele na otito na waa ya rere maazị ya sị: naranụ m nke a, rie na ya unu niile, ka bụ ahụ m nke a ga-eduru nye maka unu.
etu akwa ka o si mee mgbe a rịchara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya maazị ya sị dara nụ nke a ṅụọ na unu niile ka bụ ike nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Esegbulu gị Chukwu dị na nzuzo onye gbara ezi n'oge sakramenti eji m obi na ncheta nke ọnwụ na mbitere ọnwụ nke nwa gị anyị ebunyeghị achọ nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu na egwu na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro mara dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ dị ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Amen. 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 Ụmụnna ka anyị gbere ekpere nọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe, ka otito dị n'afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefe anyị dị ka anyị si gbaghara ndị mefere anyị, ekwena ka anyị kwena nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị anyị na-ayọ gị osogbu ụwa na ajọ ihe niile. Biko were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wegbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe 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 ebe. Onyenwe anyị Jesu Kristi, ịgwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Udo nke ose bụ gbadoro unu mgbe niile, dịkwara gị. fele nwanne gị aka maka ekene nke udo na ịfụnanya Kristi. Amen. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke
bụ njọ nke ụwa mere anyị ebere mere anyị ebere mere anyị ebere mebere nwa atụrụ nke tọkwọ onye na-ekpocha bụ njọ nke ụwa nwa atụrụ nke tọkwọ onye na-ekpocha bụ njọ nke ụwa nye anyị udo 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 lee nwa atụrụ nke Chukwu na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke dị nwenụ m etosiro m ka ịbata n'ime obi m ma kwuru asọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị ka ha nọbara aka isi chekwaba anyị na ndụ ebebe amen. maka ịnata oriri onwe ndị ama apụta nwa ebe a ha mee ka ndị ọshịas malụ ka abịa ebe ha nọ nye ha oriri. Nna bata nọnyere m mkpụrụ obi m echelasị Chukwu bụ ndụ m sọ gị bụ ndụ m Chukwu Nna bata chiba mkpụrụ obi ekwela ka ajọ mmụọ bata Chineke nọrọ m nso nna ka obi m na-esi ike nna bata nọnyere m mkpụrụ obi m echelasị Chukwu bụ ndụ m sọ gị bụ eze m Chukwu nna bata chiba mkpụrụ obi ekwela ka ajọ mmụọ bata gị bụ onye ndo gị bụ onye nche ọ dịghị ihe ọzọ m na-achọ nna bata nọnyere m mkpụrụ obi m echelasị Chukwu bụ ndụ m sọ gị bụ eze m Chukwu nna bata chiba mkpụrụ obi ekwela ka ajọ mmụọ bata mee ka mara ụzọ gị dị nwere kụziere m ụzọ gị nna bata nọnyere m mkpụrụ obi m echelasị Chukwu bụ ndụ m sọ gị bụ eze m Chukwu nna bata chiba mkpụrụ obi ekwela ka ajọ mmụọ bata mee m ka m gaba n'eziokwu gị
Chukwu bụ ndụ m, sọ gị bụ eze m, Chukwu Chukwu. Nna gbata gbata chiba mkpụrụ obi, ekwela ka ajọ mmụọ bata. Biko Chukwu, ọ bụ n'obi umeala ka anyị ji bịa sekpụrụ n'iru gị, na-ekwupụta mmehie niile anyị mere, na-arịọ n'oge ka ị mere anyị ebere. Nna anyị Chukwu bi n'igwe, gee ntị nụrụ olu anyị, mere anyị ebere. Nna anyị Chukwu bi n'igwe, gee ntị nụrụ olu anyị, mere anyị ebere. Ka anyị ya ịyọ. Onyenwe anyị, anyị bụ ndị natara ihe oriri nke otuto gị nwere afọ ojuju, anyị na-ekele gị n'ihi na ibidola n'ụwa a were ya nyebe anyị oke nke anyị ga-eketa n'alaeze eluigwe. Biko nala ekele nke anyị na-enye gị site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị nọdụ ala. Anyị nwere obere ọkwa onemone. Anyị na-elotekwara anyị niile na anyị ka na-achọ ndị enyemaka, ọkachasị ụmụ ikorobịa na ụmụ nwanyị, ọ bụ nsọ ụmụ ikorobịa, ndị nwere technical knowledge ime ihe anyị na-eme ebe anụnwa, nwoke na nwanyị, young adults anyị, youths anyị, ndị niile nwere anya ma ndị chọkwa n'ịmụta etu enwere ike isi na-ese ihe niile a na-ese ebe a, ndị anọghị ebe a wee nwee ike na-afụ ya. Anyị na-ayọ nne na nna ma nke ka nke, all our young adults, all our youths. We know that you play with the computer all the time and you can easily learn. Please come forward and join this group. We are asking you, we are requesting you to do that. You can talk to me, you can talk to Mr. Osiu Fondo and others, or you can call our pastor, Father Jude Mobi. Ndị nna CMO nzukọ unu dị na Saturday anụnwa, ọ dị na Zoom. Enweghị ni excuse ihe asị na ga amarọ ma ọ na-aga ojere ọlụ ma ọ bụ nọ na meeting ebe ọ bụla ga anọ na Zoom in soro ha were fụkọta onwe unu anya, unu akpa ihe dara unu nwa. Ndị nna niile Saturday anụnwa 4 p.m. Ka anyị letekwe
nkwa anyị kwegara Together in Mission Capital Campaign biko ka anyị na-emejupụta ya a na-elotere anyị niile maka ya. Ndị Tansi Prayer Group ka kwuru na akwa ha nwere na ọfọrọ onemone ọ bụ ịma ike budubuye ka unu gbaa mbọ ka unu fụ ya maka COVID vaccine nke a na-agba. A sị ka mme ka unu mata na ọ natarugo n'ụlọ. Ihe njis na ọ natarugo n'ụlọ bụ na CVS Pharmacy ebe onye ọbụla ebi na anyị mụ ebe ọ dị. Ịkpọọ ebe anwa imeke appointment were maazị mgbe ị eje ebe anwa. So ọ bụrụzi ebe onemone all the CVS kpọọ nke dị gị nso ka ị mara mgbe oghere ha ya enwe were sị gị bịa ka ị bịa gbaa anya ka anyị zisaba ozi. Ọ bụrụ sọsọ ndị Kaisers ma sọsọ ndị nkuzi ma sọsọ ma ije na forum ma na county. Nke anụnwa bụ CVS Pharmacy kpọọ ha nwa ka ị mara mgbe oye asị ka ị bịa. I wee na-elotekwe Stations of the Cross aka na-eme virtual prayer line nọmba ka eji eme nke dị na parish website anyị. Ọ ịkpọ any of us enye gị the number 7 p.m. all the Fridays in the month of Lent, in the period of Lent. 7 p.m. Stations of the Cross in your own parlor or bedroom or walk wherever you are. You know ebe anwa a call or in. Were soro St. Eugene Parish Mekota Stations of the Cross ọnụ. Anyị wee na-elote anyị na-enweme Parish Community Retreat. Anyị na-eme ofu ugboro n'arọ ma oge ọbụla o ji wee daịta ma anyị na-emebi ya ọtụtụ oge n'oge Lent. Nke arọ anụnwa anyị na-elotere anyị niile. Anyị ama abịa na parish ebe a ọ ga-abụkwa virtual. So nke akwa enweghị onye ya asị mba na ya o nwere ọlụ ma ya o nwere nke a nwee nke ọzọ. Ebe ọbụla ga-anọ na kwado onwe gị. Ụbọchị ọ ga-abụ bụ na March nke na-ebido echi March 27. Ọ bụ na Saturday na-esochifo ọ bụrụ Palm Sunday. Oge ahụ ụbọchị ahụ ka a ga-eji were mee the Parish Community Retreat March 27. Dee ya na kalenda gị. Oge ahụ ụbọchị ahụ anyị ncha ya nọ were chịkọta obi ọnụ. I will biko calendar it and make sure na ị maara ụbọchị ọ bụ. Anyị ga na-amakwa ọkụ ya. Nya ofu onye otu anyị mma akpa ya ka ọ pụta ụfọdụ maazị ụfọdụ kedu ebe ị nọ? Anyị enweghị dịka mgbe ozi ji wee lute anyị aka. Anyị amaghị ọkụ ya n'ụka ma ọ n'ụka abụọ gara aga. Maazị ụfọdụ pụta n'ebe a ka anyị fụ ya nụ. Nyanwa bụ onye enyere Keeper of the Flames Award. Ọ bụ nya ka enyere ya na the Black History Month Mass nke anyị na-ejibe bọs wele eje. So ọ bụ nyanwa bụ onye enyere ya maka mbọ ọ na-agba na ihe gbasara ije ozi Chineke. Biko ka anyị kụpụrụ na ya aka o. Daalụ na wee na-asị ya jisie ike. Daalụ. Tata bụ ụbọchị ikpeazụ ụka ikpeazụ n'ọnwa nke February dịka anyị si eme all the February babies. If you are born in the month of February, ebe ọbụla ga-anọ na anyị na-asụ unu happy birthday. Ma ndị nọ n'ụlọ ọlụ ma ndị nọ n'ụlọ ebe ọbụla ga-anọ na ka anyị nchachịkọta obi ọnụ wee kwelo happy birthday. Happy birthday to you. Happy birthday to you.
February babies. Happy birthday to you. Awezi ogera wene kene ndị niile na-enye aka n'ụzọ pụrụ iche na parish a nke ka nke. Anyị wee na-ekenekwa ụkọchukwu anyị, onye isi anyị, Fada Jude Umeobi, biko ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. tupu anyị nye ngọzi bazụ wee gbasaa ka ntị ikwu ọnụ wee kene anyị niile etu anyị si wee pụta maka maazị nke ụbọchị tata. Na-ekenekwazi ndị na-enweghị ike ịpụta, ndị ka nọ n'ụlọ. Anyị na-ekene mmadụ niile. Oge ncha anyị na-ayọ nchekwaba, ngọzi na odudu nke Chineke na ndụ anyị niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere n'ụlọ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misi agụsigo ka anyị nabanụ n'udo. Ekele dịrị Chukwu. Katọlik ka m ga-abụ, n'ime ya ka m ga-anwụ. Ọnwụ ọma Maria bụ eze nne, ihe sọrọ ụwa akụbe. Katọlik ka m ga-abụ, n'ime ya ka m ga-anwụ. Ọnwụ ọma Maria bụ eze nne, etu ọ sọrọ ụwa ya dere. Katọlik ka m ga-abụ.